Viewers all over the world, for some of you that are seeing me for the first time, Eze-Ana Ugochi tubelu n'Oraifite. Ma we kpọọ m aka Jugo. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na temple. Anyị na-agba afa miri emi n'ụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission. Bụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ all you need to know about ndị Ogbanje and what to do. Wee na-achọ ịkọwalụ gị na Ogbanje dị iche iche. Na-achịkwa ka m gwa gị na Ogbanje abụrụ ihe ọjọọ. Yes, kama na Ogbanje bụ ndị otu. Gwa gị na enwere ụdị Ogbanje dị iche iche, mana anyị chọrọ ka anyị fesie ụdị Ogbanje ịtọ. Taa, gwa gị na enwere ndị Ogbanje mmiri. Gwa gị na enwere ndị Ogbanje Eze-Ana. Gwakwa gị na enwere ndị Ogbanje ndị si na-akpụ ọkalete, ndị akete. Now, ihe anyị chọrọ ka nkọwalụ gị bụ n'ọsụsọ n'afọ miri emi ka a ga-eji wee mara ụdị Ogbanje bụ. And marakwa na onye Ogbanje bụ ndị na-ebute akụ, ma ndị bụ ndị Ogbanje. Ọ bụrụ na ụka dị ihe ị ga-eji ghọta ya, ndị Ogbanje nọ ka dị ushers, ndị na-agba ngụdangụ, ndị na-eme ka ọ dị mma. Ndị ọrụ ha bụ ị na-eje, ha na-eje a na-abata, ndị na-eje ndị na-ana. Ọ ha bụ ndị Ogbanje. Ha na-eje ha na-ana. Their mission is to accomplish everything as programmed. So ọ bụrụ na ịbụ onye Ogbanje nwe aṅụrị, ọ bụkwa ndị mụtara onye Ogbanje na-enwe aṅụrị. Ndị Ogbanje abụrụ ndị ọjọọ dịka ndị mmadụ si epetie. Ọtatara m hụta, what they don't know remains a mystery to you. Ọtụtụ ndị mmadụ na-afụta Ogbanje dịka afọ eji akụ mmadụ ọnụ ma ọ bụ afọ eji akpọtụ mmadụ. Mana achọrọ m ka m correct ya depression. Then ọ bụrụ na ndị Ogbanje, ma ọ bụ number 1 ndị Ogbanje, maka na I'm proud to be one. Nke bụ eziokwu na ịmarụ ndị Ogbanje gị na ha dị na mma, ihe ya gasịrị gị. Ndị Ogbanje bụ ndị otu, and gị na ndị otu gị dị na mma bụrụ onye Ogbanje. Ya bụ aṅụrị because you lack nothing. Because they will always be there to assist you, to guide you, and to give you early information. The truth of the matter bụ na na-emụtara Ogbanje mana ịghọtara ya. That Ogbanje bụ nwatakịrị anwa bido na mgbesi dị ime. Enwere so many messages ị na-enweta. Yes. Mana before anyị gaba n'iru, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa June na-aga n'iru. Aja anyị n'igwe. Ị nwekwara ike isonyere anyị ebe ọ bụla ị nọ all over the world. Ekwukwara m ya na distance abụrụ ebara ya na ị nwere ike isonyere anyị ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. N'isi ụtụtụ ejegoro m na temple chụọ aja ka ọfọ kwubi okwu n'isi dịrị na-esonyela all over the world. The friends of the temple, the children of the temple, members of the Restoration Evangelical Mission, the consecrated group. Etu aka anyị ga-asụchugide nya bụ aja ruo ụbọchị ikpeazụ nke ọnwa. Anyị ga-eje na mmiri jee chụọ aja, gbagọtaje na temple chụọ aja to entities of powers, kekwazi uke na agbusu n'aha mmadụ. So ọ bụrụ na ị chọrọ isonyere nya bụ aja, ihe ị ga-eme wụ ịchaatị m na WhatsApp, forward ya 3 prayer requests anyị ga-edebe n'ọta. Then immediate token donation to the account number. Ịchaatị m na WhatsApp, agwa gị other details we need for you in order to book you. Ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere na nkụzi a, ma ọ bụ na ị chọrọ ka agbalị gị afa miri emi, ma ọ bụ na ị chọrọ isonye na aja anyị na-achụ kwa ọnwa. Anyị malitere ịchụ aja ihe karịgo 3 years now. We have massive testimonies, but as you all know, we don't share testimonies on social media, ma ọ bụ na Eziokwu TV. Now, ọ bụrụ na ị dị interested, number WhatsApp number ị ga-eji nweta m bụ 0805 78 37672. I repeat, 0805 78 37672 ma ọ bụ 0813 8243 871. Ị na-anya na screen gị ga-afụ nọmba mkpọrọ now ka anyị gaba n'ihu na nkụzi anyị ji be. Gịnị ka anyị ji maka ya bịa? Anyị kwuru na isiokwu anyị taata bụ all you need to know about ndị Ogbanje. Wee chọọ ka nkọwagoro nke mbụ na enwere ndị Ogbanje dị ụzọ ịtọ. Gwa gị na enwere ndị Ogbanje mmiri, nwee ndị Ogbanje Eze-Ana, then nwee ndị Ogbanje ndị nọ na-akpụ ọkalete, ndị akete. Now, ihe dị mkpa bụ ka ị ga-esi gba nke ibilọngụ na ya bụ siri ịgba afa miri emi ka a ga-eji wee chọpụta exactly where you belong. Ndị Ogbanje Eze-Ana bụ ndị a na-akwara ibu, akwacha ibu n'Eze-Ana ka a na-adọba ya. Ụfọdụ na-agba ọ bụrụ na ndị chọrọ ije lụọ ọrụ mmiri at the same time. Ụfọdụ na-akwacha ibu n'ụzọ close to ụzọ mmiri n'Eze-Ana ka ha ga-adọba nke agwa.
then nke ndị mmiri ọgwa nne onye nwe onye ọgbanje mmiri nke ya akwa n'ibu mgbe a na-akwa ibu mmiri ndị ọdị then enwere ndị bụ nke bụ nọ na-akpọ ọkalete ka a ga-eje chụọ aja ya maka ndị si na-akpụ ka nkọwara what you don't know about ihe gbasara spiritual associate because ọ etichi n'ọrụ onwe efuru etu esi wee bịa n'ụwa mmadụ wee nọrọ na klọb dị iche iche nọrọ n'otu dị iche iche nọrọ n'otu ọgbọ dị iche iche etu a ka ọ dị n'ụwa mmụọ enwere ndị gị na ha na-erikọ nwee ndị gị na ha na-ekekọ etu o si abụ si na ndị ahụ na onye ahụ gị na ya na-eshi ahụ vibration ọ dị adabata gị na ya mgbe ọbụla gị na ya mekọrọ akrash ya ma ọ bụ ndị si na onye a bụrụ one of your spiritual number. All those things have affiliation. O nwere ndị gị na ha enwere ike imekọ na ndụ a ọ bụrụ oge wa bụ onye nwere higher knowledge gbasara spiritual number ị kwesịrị ịmụ ya mana minus even inwe knowledge about spiritual number o nwere ndị ọya bụ gị na ha come across fụ na the energy abara gị na ya ga na-enwe crash even as much as ị na-atry ka gị na bụrụ ofu ọgbaba because na gị na ya the vibrations differ. So etu a ka esi wee nwee ndị otu na mmụọ ịma mgbe ị na-abịa n'ụwa journey of a lifetime is not a joke. Mgbe ị na-abịa n'ụwa some of these your spiritual associates escorted you. Yes, na ndị otu gị na ndị gị na ha kwụ na mmụọ etu o si abụ na nwanne gị na-akwado ije Amerịka nwee ndị dupụtara ya nụ ma ndị ya edupụta ma ndị ga-ese ndị advice ma ndị ga-adụ ya ọdụ ma ndị ga-agwụ ya nke ma ndị ga-support financial or otherwise. Ndị a niile bụ ndị friends and well wishers ha na-akpa. Now etu a ka ọ dị na mmụọ mgbe ị nọ ka na as a spirit jam na-agbadata in the world of gross material na-ewetizi for opportunity to be presented for you to reincarnate. Enwere ndị dupụtara ya bụ ije etu a ka ọ dịkwa ụbọchị ọmụmụ gị nwere ndị dupụtara gị like m nwa na onwe m ị na-ene anya agbara m mkpe na abụ ute afọ na ngwọ ịghọtara ya gịnị mana ngwụkwa gị na-enwere ka mmadụ nwere ike isi wee bịa ụbọchị anwa ịmana ụbọchị anwa nne gị eduota nne gị batara n'ụlọ ọgwụ o nwere ndị otu dubatara ya ọ ngwado ndị otu nọkwanụ either to welcome that child on that particular day or to sleep over, hand over to the next ndị ga-anọ ọrụ the next day a ga-amụnya bụ nwa. Ihe niile abụ ya ndị otu those ndị otu ahụ welcome mụrụ gị to this gross material world bụkwa ya ndị otu. Now ihe anyị na-ekwu gbasara tata bụ ka anyị fesi oli ndị ọgbanje. Ndị ọgbanje bụ ndị ọgbanje anyị kwuru na ndị ọgbanje bụ ndị na-eji olu na-eji Igbo ndị ọrụ ha bụ ka ọ dị mma ha na-eje na-echighata ọnja ka eji akpọ ha ọgbanje na ha jee ejekwa na ha bụ na ha nwere isi ọma ha wee bịa n'ezinụlọ gị ọ bụrụ na unu emekwatara ha they can pass on, maybe they can give you another opportunity to come back. Enwere so many things na-eme ndị ọgbanje nwere ike bịa ọ bụrụ na imekwatara ha ọfụma ha nwere ike na-ayasa ahụ mana ahụ ha na-aya ịkpọrọ ha jee ụlọ ọgwụ dọkịta nnecha ya ọsị na nwekwana ihe afọ na-eme nwatakịrị ahụ mana the only solution bụ ime ha obiọma. The only solution bụ ịkpọrọ ha bụ eje na-emere ha saraka. Nwere family mụtara nke ha oge ọnwụ na nwatakịrị nọ n'iya ahụ gwara nwatakịrị ya n'iya ahụ mgbagode afọ wee gbapụta ihe nwatakịrị bụ wee gwa ha ihe anyị eme ihe anyị ngwa ha mee etu obi dị. From time to time emere ya nwatakịrị saraka, from time to time emere nwatakịrị because ihe abụ exceptional child. Ife ha na-anọrọ obiọma ndị ka ọ dị mma agwụkwara gị na ndị ọgbanje nọ ka the ushers ndị na-eme ka ọ dị mma ndị oke. Now ndị ọgbanje nwere ego, ndị ọgbanje nwere akụnụba, ndị ọgbanje nwu ndị nwere na abundant because even if they don't have abundant they will not have to share to isi nwee mmadụ na ndị ọbụla bụ ndị ọsha before ha ebido oke sef present go oke ndị ọsha debe ịghọtara gị na ha dị na mma onye na ha dị na mma ka ha ga-enye. So ọ bụrụ na ị mụtara ọgbanje ma ọ bụ na iwu ọgbanje nwebe aṅụrị, ọ bụrụ na ewu nwoke nụta ọgbanje nwe okwu aṅụrị, ọgbanje dị happy with you, he or she will bless your part. Yes, mana ihe na-eme na ụlọ agha aghọta ndị ọgbanje ụlọ ebe ụzọ kpọọ ha ajọ afa dị afọ kpọzie ya ajọ afa ọgbakọ
mgbe ụfọdụ o sensi ya na anabatara ya ọ pas ya ọ nabakwa o nwekwara ike imecha chi ya ma ọ nwee ike ma ihe chigatara mana ihe na-achọ ịkọwara gị bụ na ndị ọgbanje abụrụ ndị ọjọọ wepụgoro ya n'obi ọ bụrụ na ị mụtara nwa nwatakịrị nwe onye ọgbanje o nwere ka ndị ọgbanje si eme ihe gbasara ha na-agba mmadụ gharị and onye ahụ ọ na-eme ụfọdụ etu ụfọdụ akpọ nwa ọgbanje o nwere mgbe ya anọkọta ọ laghị ya ka ọ nọrọ isolated ka ọ nọrọ iche mgbe ahụ ọ nọ iche na-eme meditation ịbịa n'ebe a jekọba ya ọnụ si ọnwa ọgbanje a mgbe ahụ ihe niile ụda chuo ya kiarin onwe ihe igotara ewejerie ị na-akpa ya nsọ ọfụma ịma na o nwere ike onwe ihe gosiri ya gwa gị onwe visitation bịakwutere na ọgwa gị ndị ọgbanje nashọnal na-abụ seers yes so mana o dipendenti na ọgbanje ma ọ bụ nke si na mmiri ma ọ bụ ndị Enu-Ana ma ọ bụ ndị si na-akpụ and so on so gịnị ka m na-ekwu maka ịmụta ọgbanje ịda na-akpụzi ya aja afa ị na-akọ ya ọnụ na-akpọ ya nwa ọgbanje a ịma na iwe ga na-ewu ya and iwe a na-ewu ya ga-akọ ọsụrụ problem yes ọ bụrụ na ịlụta nwaanyị nwunye obere ọgbanje ịkọnye ọnụ ịkpọnye ọgbanje ịmago the secret na-eme obi dị ya mma obi dị ghara ya maka ngwa nwantịrị mana ọ bụrụ na enwe nwoke nụta ọgbanje ọchị ịpụ n'ụtụtụ ọ bụrụ na imeta nwaanyị mma obi dị ya mma ọ pụta na ọchị ịpụ n'ụtụtụ ọkpọchi gị agha dosi dị n'ọma o jide gị aka kwubie okwu n'isi gị si ya dịrị gị mma na ị ga-eje n'ụlọ na ị ga-abata n'ụlọ ihe ọma echinye n'aka ka n'ihe ọga ije ahịa iyerete ego ịbụrụ onye ọgbanje elụta m mgbe ahụ wee gụrụ oyi ọtụtụ ndị mmadụ na-achọ ka anyị bịa na-agba ha aka ahịa ụfọdụ asị gị bịa bụ ha ahịa ọgbanje bụ ndị maka na o nwere ndị otu sienu ọ ndị asụ elu bụ ndị otu ọgbanje ya and ebe ọ bụla ha kwụ ka ndị otu ha ya kwụ so stop calling them bad names maka dịkwa bad names ihe a na-ediri ihe na-ediri ịgwawa okwu na ihe a na-ediri o nwere ike iwewe ha dị n'ebe ị nọ nke ekpome so ndị ọgbanje abụrụ ndị ọjọọ mana gbapụta ụdị ọgbanje bụ gbapụta ọgbanje ọ bụrụ na ndị ọgbanje mmiri jee gbado ha ibu nke bụ isiokwu bụ na mmadụ a na-agbakarị ikiri ukwu ya n'ọsọ esekwana ka mmadụ kewaa gị na ndị ọgbanje gị maka ofu ofeke nwere ike ịbịa sị ka o kewaa gị na ndị ọgbanje ọ bụrụ na ọ napụghị ihe iji dị ebube ihe emezikwa ụwa gị ndị ọgbanje bụ ndị otu gị ndị gị na ha kpara alụ wee bịa ndị ọ ga-abụ na ọha nwabụ ya backbone so ihe ị ga-eme wụ settlement ọ bụrụ na iwe onye ọgbanje mmiri gwa onye ma anya ya ọkwa ibu a ga-eri wee sara gị na ha nọrọ n'udo etu a ka ọ dị ndị ọgbanje Enu-Ana etu a ka ọ dị ndị ọgbanje ndị nọ na-akpụ ọkalete now however ọ bụgoro ore na ị chọrọ iri negotiate agwara m gị na ọ bụrụ na ị gbagota to certain spiritual level na ị nwere power to renegotiate yes enwere ike bụ ndị ọgbanje bụ ndị nwụrụ n'iyi ụwa wee kwuo na ọgbanje ha bụ ha bịa ana n'oji o nwere ike na ụwa mbịa na ọ mụtara nwa wee sị na ụwa nke a na-abịa ya eprove point ọbịa na ọbịa na mụọ ụmụ n'ụlọ ya amụ sharp ya pass ya on ọbịa ka mụọ nwa ụlọ ya mụ na ahụ o kwudewe ya ma o nwere ike ọ na-amụchi ya o nwere ihe na-eme nwaanyị adọkịta ahụ ya BP ya adị adọkịta nwaanyị mụchara nwa n'udo dọkịta ị mara ihe si na ndị ọgbanje ma ọ bụ ihe si n'iyi ụwa ya so mana ihe na-achọ ịkọwara gị bụ na gụnwa na onwe gị bụ onye ọgbanje isetụrụcha ndị otu gị asịgoro onye chọrọ iri negotiate terms and condition ị nwere the powers ma ọ bụrụ na ị nwere high vibration leader onye na-aga gị ọ ga na-aga gị step by step till ruo to that level anwa ị ga-enwe the power to renegotiate with them under terms and conditions etu ị chọrọ ka ụwa dịrị gị mana ihe na-achịkwa na ọ dị very possible mana onye ga-aga ede nke mbụ na oge ya chọpụtagoro ndị ọgbanje belong to it then ọgbazie etu a ga-esi wee establish a new covenant ọ dị very possible for onye maara anya ya mana ihe na-achịkọwara gị bụ malụ na ndị ọgbanje abụrụ ndị ọjọọ bụ ihe ga-eme ka apịawa gị azụ ma ọ ka agbakudo gị azụ sitere na attitude ị wetara ha bụkara aka onye wetara ka a ga-ejisie mana ihe na-achọ ịgwa gị etu ị ga-alụ ịbụrụ onye ọgbanje mere ihe ọbụla ị kwesịrị ime ka gị na ndị ọgbanje gị dịra mma then yozie ihe dị mma ọ bụrụ na terms and conditions ma ọ bụ ihe gị na ha kwekọrịtara mgbe ị na-abịa n'ụwa ma ihe ụwa ị ṅụrụ ka ị chọrọ ka iri negotiate fine and good ọ dị very possible maka onye maara anya ya then minus that one omegoro aja ị na-achụrụ ha ma ọsọ ị can still renegotiate it because ya bụ ndị otu ị nwere power to renegotiate with ya ndị otu yes maka na ọ ya personal ndị otu
gị na ha nwekwara ike ịkpakwa etu o si wee dịkwa na ịnọ n'otu n'ụwa gị na ndị otu gị na ndị klọb nwekwara ike inegotiate kwa terms and condition ka mmalụ ga na klọb nọ na ya abụ the secretary, the pioneer secretary, bụkwa the secretary till death. But something happened early this year. Then I won the president general of Eze-Ana by so doing. Ogbanje na mama na-enwezi chance as secretary general of my club. Now what would I do? I told them that based on my new office now, that no nwere ike ụbọchị Sunday meeting ga-ada ya nwere ike ewu ụbọchị my nwa another higher meeting with Eze-Ana as president general. Then ihe meziri bụ the enwezi active financial as an assistant secretary. Yeah, whenever I'm not available, the person step up. Nchori. So 2 hours you work ihe abụ na mụ na ha negotiate ya say ka resign or has no na mama resign. Kama ka step up the assistant secretary. Ya bụ more na man ya or take the position. So ihe ndị ekwu maka ya bụ ifuna ka esi wee mie resign from ya aka mbụkwa the secretary general of my club, but na man onye my assistant step up. So ihe na-ekwu bụ na gị na ndị otu gị ndị Ogbanje gị nwere ike iri negotiate. Yes, mana ọ maka na ịmara ihe ị nwere, maybe ya not properly guided. Ka m kwụsị ebe a, mana ihe na-achịkọwara mara na ndị Ogbanje abụrụ ndị ọjọọ, marakwa na ị kwesịrị ime ka gị na ha dị na mma maka na ihe adị akọ n'ebe ọ na-adị. Ka m kwụsị ebe inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na iwe onye Ogbanje chọrọ etu gị na ha ga-esi dị na mma, etu ga-esi setụrụ ha, ma ọ bụ na ị mụtara Ogbanje, chacha m na WhatsApp 0805 7837 ma ọ bụ 0813 8243 871. In our screen, you have these numbers simple. May the Chukwu Premier be with you all. May you be protected. May you be favored. May you be liberated from the shackles of backwardness. Na ha Chukwu Premier no ike na-esi n'aka ya. Ka emesịa asị m na ọ bụ na ọnwa egburu ọjọọ eji wee chụ aja. Emesịa na ọ ya ekwu ome. Udo chianụ.